Ade ma nwanne m ndewe no na. No. Oge wo chairman Ala Igbo ya. Yes. Akpọtụ. Enwere ụmụnne gị ndị bịara nga. Ha bịara kwuo okwu ala. Ndị akpọtụ achọrọ ịnara ha n'ike. Na o nwere mmadụ ise ndị ha kpọrọ aha. Na ọwụ ndị che ịnara ha ala ahụ. Ha sịra ha achọghị onye ọwụla ebe aga n'ala ha. N'ihe ala ebe ha na-eli ndị mmanụ, ihe ebe a na-akọ ugbo. Ihe the only land enwere ebe ụmụ ha ga-arụ ụlọ. So as chairman of Akpọtụ Ala dị mma, biko ị nwere ike kọwatara anyị kpọmkwem otu ihe niile shiri wee na-aga. Okay, Imena, thank you so much, my good brother. I am the Ala Igbo chairman of Akpọtụ, the #1 citizen of that particular community. In the first place, I should make by everybody and the whole world that land in question, our community land. Hey, individual lands, not together. And everybody has right to use his land for whatever purpose he or she wants. And came we here project Abidro came last year. Onwembo I put that again anybody alianike. Nobody's land has been collected by force. So I made a series of meetings right from last year. Now no agreement has been signed with MBC USA. Onye boage that Ezanye Chorina Hala Nike or our illustrious sons Chorina Hala Nike, Engineer Ben or Prince Udihirinwa and Zerobot and Comrade Aloy Onomadu is a total lie. Fallacy from the pit of hell. Our Eze, His Royal Highness, Eze BDCI Onwebe, is an honorable man. A man that loves his people. A man that is ready to hear people. Now, here project we ran last year from our sons, they were part of MBC USA. Onye gwage that there's something like MBC USA is a total lie. And when MBC USA, and then when some great sons were part of them, and the Bella in person, we meeting with our people. I made consultations. Now our people meeting. Now our meeting from time to time. Now that this is going to be a very big project that will come to our place. Let us accept it. And when we proceed anybody alianike, because as a man of God, I know the implication of taking somebody's land by force. So it is a total lie. When we anybody alianike, and no land has been collected from anybody. We are still planning and talking and discussing how that project will come to our place. Okay. Because that project is called Medville, that is Medical Village. Aga running big hospitals, running school, running so many things, nursing school, medical school, hotels, and so many things. I am mad that such investment or such project here on our land, our people will benefit it. Even our children will also be part of it. So Ndebra here, they came to perpetrate evil. They came to tarnish the images of our great sons and daughters of the land. Because any matter that is not from my office as Ala Igbo chairman should be discarded. Should be discarded completely. Adema, one name work the PG because what I am Chief Levi Ndubisike. I am the President General of Akpọtụ Egbelu Autonomous Community. Adema, come Jukenegi. Makana give me a brief. When ndị bịara nga, one of the allegations wo na na-eli ndị mmanụ ndị ha nwụọ eburu ha jee lie n'ala ahụ therefore na ha agaghị ewepụta ala ahụ ka ejiri eme any project for ndị Akpọtụ. Kedu ihe nwere ike ikwu maka nke ahụ? Mgbe isi ha nye anyị ala n'ike. Okay. Eze anyị akpọọla oku so onye ọbụla dị interested idonate nke ya. Ala wee kwuo okwu ya we individual lands. You want a right, you want a right, yes and no. And there's no dispute about that. Okay. I do a black and on. I want to hear about this land. I can join a negotiation. Kamana Mogada, Manamoala, Moga, Pezu, Hende Acho. Okay. I be the barrier and daily Leuchumunani. And Mamma wona how what I would you have better than my hair walk a development coming to our community. The thing I know about Gujuana. Ndeli Biranga, Biaku, Lile Kurana, no Chania. I think it was you. I don't lie now, I need. Ebe when they say I jelly on your walla,
nwụrụ n'ebe ka anyị ahụ eburu ya gawa ebe that means ọ rụrụ ala elufuru ya n'ime ọhịa adịghị mgbe anyị na Wahala ha n'ike and ike ha nwa ha ewepụta ya anya ewere ha ewepụta ya and alawa awụghị for sale. This is not for sale. Here wu under lease gaje bara ụmụ anyị na ụmụ anyị tele ụwa agwụ. Our development coming to our town. I am my why ndị were as contract it tarnish the image of our eze and our sons and daughters. Somebody like the general president PG of Ovoro, Engineer Ben Naji, Prince Stanley Udihirenwa, and many of them. The thing so much to make sure that they want a development in every kind. Actually, that's personally, he will put a go in. Okay, maybe in a village and Anya Owahi. Hama Apotanigbe. Yawurala, Alani, Ibian Ebekane, I will like go his wall, Adi, Yaga wouldn't care. Adema PG. Woman leader. Ndewe nona. Ndewo. Obodo onye isi ụmụ anyị so ha bịa. Amaghị ma onye isi une nwere ndị isi ụmụ anyị ole na-akpọtụ. Mba, ofunani. Ejima aha Jizọs na-ekwu okwu m na-ekwu n'ụlọ. N'ihi na ebe ha nọ, nwaanyị ahụ bịara ebe ọ dị onye isi anyị ọwụ. Adịkwana ha ọwụla ile ejide emewe na ụmụ nwaanyị akpọtụ ya afụda. Adị surprise ịhụ ya na video ma ọ ga-anọ na-akọsị anyị diri anyị kpụrụ ala. Anyị na-akpụrụkwanịla ala. Eze na nwa di anyị nwaanyị ọkpọwa ahụ ndị help anyị. Mụnwa nọ nga awụ the woman leader general. Di m anwụọkwanna. Ama m enyemaka ma prince ma eze enyewere anyị n'obodo hi. Anyị abịa hụta ahụ ha akpọ anyị oku. Ọwụdịsa bịara anyị na esiza ahụ. Ha kpọkwara anyị oku ma bịa kọwara ihe niile. Anyị achị ahụ ise ebe ha ewuhe na-ewere anyị ọganihu na-ewere anyị ihe dị mma n'ebe ụmụ youth anyị nọ. Unu webata ya ọ dị mma. Ha sị oke na adị onye a na-eme force ọ onye ọ machiri ya eweta kie. Onye ọ machighị ya aghara. So ha continue na-emekweni ele anya sị ka ndị ehi bịa cheke ma he ma ọ ga-izesu ma ọ ga-izu. Adịkwana ọka anyị gara alụ abịrịrị. Nothing. Agadị surprise ịhụ sị okwu ga-adị otu. Biko nwanne m he chọrọ ikwu n'ewu. Eze anyị na ụmụ ndị niile akpọ ha ahụ ha eleji ha chọọ n'obodo hiwu udo ime ma hwe ya dị mma ka ị bịa weta kantamoshọn ka egidi tikashi ebe ehigbo alaikeghị m ya n'ahụ ụmụ nwaanyị akpọtụ onwe m jiri bịawa ha gbuo iru okwe n'ụlọ agaghị agba gị si yes ahụ diri ma dịsa m bịawara fọjin asị m unu onwe ihe dịka ị na-anya ala by force ọdịnị onwekwana ihe dịka ụmụ nwaanyị darala ala na-eti mkpu ha nọ na-echesi ka he dị mma bịakwudo anyị udo Chineke duru dịkwara gị chief ndewo sa mụ onwe m chief akọnye were ọṅụ gị jesi briefly sir ọ gbagwojuru m anya ịbịa na ndị nwere ala ebe nke nkacha otu onye ọdụ ala ya dị irire ka ire ya bịa ebe asị a narị ala ana nwe ala lagịrị inwe the little one nwere ire eli ya dị m ikwu bịa ebe emebishawa ndị mmadụ so nwe m kwuru bịa wụ he dowe chile bịa were ala ahụ hụ na onwe ezikwa na iwe ji ije ji m na mgbere ke ndewo ọ dị mma chief nna m ukwu ndewo nna m ukwu aha gị aha nwụ chief Letus Ufamba ọkango 01 official gbagworo m anya otu ụmụnne anyị jiri evukachiri ahụ ndị mmadụ n'onwe ya ha mere n'onwe ya ha kwuru chọwa udo chọwa iweta akpọta ọganihu ndị akpọwa ahụ ụdị development na-ewetebele adị udo enyemaka na adịsị nyere dị ndị obodo ahụ afụta n'etiti labụ gaba imebi ahụ ha ọ dịghị mma mmadụ ekwesịghị ịkwụ were hụ mmadụ mee were hụ ọjọọ bịa akwụghachi ụgwọ ọ dịghị mma achọrọ m ịgba gị n'ezi awarawa among them ka e nwere ike ịfụtafụ nga sị gị shi nga adọ nga ọwaala ewere ka ọ fụta whatever ọ chajiri I'm ready to pay. Okay, sir. Dee ya n'aha m
ụdị onye n'ime ha ga-esi shi nga adọ na ọwa ala m ananaghị ya n'ike dị like kwa ga-abịa na onwe gị mee private investigation enwe na enweghị otu ọnụ were ahụ m kpọọ ewu ka abụọ ọhụrụ na ndị ya kpọọkwana ahụ many of them adịghị ala enwere ha ebe ka aka wụrụ that some of them are not useful to that community ọdịgbo onye na ala ya abụ otu onye anyị enwere several meetings like for instance their sponsor ọ nọ na elite ndị akpọtụ ọ bụrụ ma ndị gara grab land ile onwe esokwa because all a member of that group. I am mentioning Councillor Nonye Nwogu. Okay. How their financial. I had a guy from here to here to here. Yawuru mande ma o he graba. Hangi le no na one platform. Him one meeting had a karai. And when so many meetings, even at the town hall level, we are family by family. Family by family. Family by family. We all a consult on the key. Can make a source one agreement. Yeah, oh, yeah. Chief, Thank you.